Viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana go chitube n'Oraifite ọmịkpọ maka jugo. Abụ m onye isi nchụaja n'Ugo Chitube ọdịnala temple anyị na-agba afọ gbaa afọ mmiri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji bịa, power of negotiation. Power of negotiation. Na-abụ isiokwu anyị. But before we dive into today's lecture, ihe ịchọ ka akọwala gị na power of negotiation bụ na gị nwa bụ mmadụ bụ mma nke ndụ nwere power iri negotiate with mmụọ ọbụla. Mana ọ na-ịgbara ihe ị nwere. Ihe dịgoro mkpa gị na ị ga-enwegoro ihe a na-akpọ self-awakening. Maka na we keep losing ourselves in searching of ourselves. Most of you don't understand ihe imewu. Self-recognition. Very important. Maka na ọ bụrụ na ị mara onwe gị, i wee nwee ike gbara ihe ị nwere ike imewu. Ifuru etu o si wee dị, ihe na-achịkọwara gị nwere power iri negotiate with any altar ọbụla. It could be even be an ancestral altar. You can renegotiate. Maka na asị na nwa jiri ụgwọ ndị ọzọkwa lụgwa ha asalụ. Etu akwa dịkwa ya personal altars ụmụ mmụọ gị na ha so bido na chi gị ruo na ezumezu gị ruo na other spiritual associate. I can tell you without missing words that they have the power to renegotiate. Yes, ndị Igbo na-atụ ilu sị na agwalụ edo ya nwere nkwọ asịrị ya nwere afọ ma ọ bụ ori ọjụ. Yes, mgbe ọbụla ị na-abịa n'ihu mmụọ ọbụla, come with your own plan, come with your own negotiation. Na ọ bụrụ na ị ghọtara how things work in creation, most people don't understand. That's why whenever they are coming before the altar, they are coming like novice. Yes, total novice, because they don't even know what they can even do. Or knowing for the fact that even if you are coming with any agreement, you should come with your own terms and conditions. This is for matured minds. Then then before we agaba n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ka na-aga n'iru. And ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Anyị gwakwara gị na distance is not a barrier na ọrụ mmụọ ya na-arụ maọbụ aja anyị na-achụ na temple. N'isi ụtụtụ ejego dị na temple chụọ aja gụọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela all over the world. The children of the temple, friends of the temple, and members of the Restoration Evangelical Mission and the consecrated group. Yes. Bosi ikpeazụ anyị ga-eje na mmiri jeekwa na temple chụọ aja dị iche iche n'aha mmadụ dum. Echefuna n'ọsọ ndị sonye na nyaba aja ga-enweta nchịkọta ihe nyaba aja na their WhatsApp numbers only. Echefuna na ya anaghị esho ihu ọrụ na social media maọbụ n'eziokwu TV maka na ọ dịrọ necessary. Na ihe na-achịkọwala gị bụ ọ bụrụ na ị dị interested iso ya na this group ritual, he ga-emewu ịchachi m na WhatsApp, forward ya 3 prayer requests, then make token donation to the account number. Ịchachi them na WhatsApp, agwa ngị other details we need for you in order to book you. We have massive testimony. Anyị bidoro ịchụ aja anyị n'igwe ihe karịgoro 3 years now. But let's proceed. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere, WhatsApp number ya nweta mbụ 0805 78 37672 maọbụ 0813 8243 871. Ị na-anya na screen gị ga-afụ numbers ndị ahụ. Now let's dive into today's lecture. Gịnị ka m kwuru maka ya? A sị na isiokwu anyị taata bụ power of negotiation. Nwee kọwara gị na ị nwere power ire negotiate with every altar. Ị ma etu o si abụ ọ bụrụ na gị na mmadụ na-eme agreement, you come with your own terms and conditions if you are knowledgeable. But I can tell you na ọtụtụ ndị mmadụ na-aba into agreement in the world of gross material. Agwara m ụnụ na ihe na-eme n'ụwa mmadụ a wụ prototype of what is happening in the spiritual realm. Nwee gwa gị na etu o si wee dị n'ụwa mmadụ a, if you are knowledgeable, if you are going into agreement with anybody, you come with your own terms and conditions, then marry the two with the person you get the agreement. Ki wee nwee ike ghara itinye onwe gị na disadvantage position, right? That's if you are knowledgeable. Mana onye bụ zombi n'ihe gbasara agreement,
ọ na ọbịa onye nyere ya onye ọ bụ nyere ya ede agreement ọ dị one sided etu ọ ga-esi febia ịghọtara ya ọ consider your own aspect because you are not knowledgeable iwe novice n'ihe gbasara agreement. Ihe o ji abụ nna akụzi nkụzi adịmele emphasis jiri ihe ma wee na-amara gị atụ bụ na what you don't know remains a mystery to you and not to all. And ana m agwakwa gị seek for knowledge and understand the importance of application of that knowledge. Ngwa gị na if you are knowledgeable ị bụrụ master, if you lack knowledge you remain a slave. Onye ka nji bịa na social media platform ka na-akụziri gị some certain things ị kwesịrị ịma. Life is all about ihe build for yourselves. Wee na-agwa gị na etu o si wee bụrụ na etu a nnọkịta ndị knowledgeable. If I'm going into agreement with anybody, I have my own input because I came with my own terms and condition. Mana ọ bụrụ na ịdụ knowledgeable, onye ahụ eme the agreement weta ihe ma wa asụsụ mpi ibi aka n'akwụkwọ, and ignorant of law is not an excuse. When it boomerangs, it comes back to you because no go was signed, duly signed and sealed. Etu a ka ọ dị n'ihe mmụọ. Yes. Do you know na nwere ike ịkụziri gị ọtụtụ n'ime ụnụ owu novice n'ihe gbasara ọrụ mmụọ? You keep on doing one thing over and over and over times and expect different results. How? Ihe na-achọ ịkọwara gị bụ na enwere so many ways to kill a rat, okay ma? Na-akọwara gị na ọ bụrụ na ị na-etolite na mmụọ na o nwere some certain upgrade ị ga na-eme n'ihe gbasara your spiritual life and spiritual activities. Ọtụtụ n'ime ụnụ na-erepiti ọrụ mmụọ over and over mana agwakwara gị na ị kwesịrị ka ị nwee ikpe ekpere ihe Chukwu gị ọfọ ka onye gị ezigbo mmadụ onye ga-aga ede gị as your spiritual mentor. Gwakwa gị na not the cost effective ma ọ bụrụ na ị chọpụta onye mmụọ jere n'onye ya bụ ya spiritual mentor here on earth, then kwụrụ one place. Going from this place to the other place makes you to spend more money. Ntị ọ dịkwa the same way o ji abụ na ị na-ahụ adọrọ gị na-eje ụlọ ọgwụ isi n'ụlọ ọgwụ nke ije n'ụlọ ọgwụ nke isi n'ụlọ ọgwụ nke ije n'ụlọ ọgwụ ka you spend more because most of the lab you have done in your previous hospital, once you go to another hospital the same lab you will redo it so that na onye ịbịakwutere doctor ịbịakwutere ka ọ mara ebe ọ ga-esi bido because doctor ịnọ n'ofu ebe doctor awajiri history of your health condition. So ị bịara na gwa ihe na-eme gị ọ madugo n'iwu bụ ulcer patient ma ọ n'iwu bụ onye nwere diabetes, so ọ madugo ebe ya problem si abịa. Mana ọ bụrụ total doctor new doctor amara maka ejiro ya history o bidokwa n'isi run over all the tests, then you spend more. Ihe na-achọ ịkọwara gị na Igbo spirituality adịrọ expensive no if you are knowledgeable. Now mana most of you will be jumping from one place to another. I will advise you is wrong move. Ka bofu ke bụ na-achọ ịkọwara gị bụ some of this spiritual work you should stop repeating over and over time. Ma ọ bụrụ na ị bịakwute onye dị knowledgeable ọ gwaghị etu ị ga-esi wee menya bụ that spiritual sacrifices and they use that one to renegotiate gwa ha na from today going forward na etu aka ọ ga-esi na-adị. Ntị ọ dịkwa you have the powers mana ịmarọ echefukwana na some of these ancestral forces and the mmụọ gasị ha na ndị nna nna anyị ha nọ n'ọgba ndụ bụ elemental beings. In the spiritual realm, if you actually awaken, you got that a spiritual realm, the real you, the spirit jam in you, is even higher than those elemental beings that is frustrating you here on earth. They are frustrating you because the world of gross materials is their abode. Now, man, how things work, in Maluki will negotiate here basalo your condition, terms and condition with you and them in order to strive to higher vibrations. And the almost strive want to higher vibrations. If not, some of these things have everything made easy. Now, what I'm telling you today is that look for that mature mentor that will guide you into how you can renegotiate with all these your forces to avoid repeating monthly all this your spiritual work you keep on repeating. Bidon achigi to ndi ichie to your spiritual associate or not necessary. Then in a like that, you are wasting some resources. Where you keep making frustrated somehow. Also, naturally,
Now, I can tell you that now 70% of your spiritual work can be done by yourself if you only are knowledgeable. However, ọ bụrụzie able some of this the elites ma ọ bụ ndị si nọ na obodo oyibo nọ anị mmadụ, then because of environmental factor they will not be able to do some of this work themselves. Then most of them can afford the services of the third party. Yes, being a spiritualist. I'm not talking about those ones that can afford the services of third party. Maybe because they are comfortable, they are the elites, and maybe they are living in modern environments where they cannot perform some of those rituals themselves. You can get a third party person that will be doing it on your behalf. That one is okay. Now, I'm talking about getting one working on a village. I can tell you now some of this spiritual work you can learn how to do it yourself. Properly guided. And my agwakwa na forces dị be nna gị bido na obi ndị ichie na akwari aro this ogwugwu this na nke a uru obi nna gị na o nwere ka ị ga-esi wee renegotiate ya ma ọ bụrụ na ọ hazuru ume. Ịmara ihe nna achịkọwara gị bụ na ya ancestral forces dịka obi be nna gị, only you cannot renegotiate it. You know why? Because na ọ bụrụ sọ gị nwee ọ bụrụ ebe a dọrọ ana ma ọ bụ na anụ ụmụnna ọ hazuru ume a na-efe n'okenye. Ọ bụrụ na obi dị na be nna gị, obi abụrụ sọ gị nwee, unu nwere as a union, as a family, ọ na obi ụmụnna. Etu a ka ọ dịkwa ebe unu nwere akwari ma ọ bụ ọdụ ọmụmụ, ọ nke ọha, ọ bụrụ nke personal gị, mana nke ọha anwa can be negotiate. Ọ bụrụ na mmadụ niile dị involved kwekọrịta ka eri negotiate the terms and conditions na sacrifices a na-eme nke ọ dị. Mana nke ime ihe emewu n'onwe ka nna achị gwa gị, bido ya terms and conditions of your private life, bido na chi gị to your ezumezu, to your spiritual associate. I can tell you, if you understand how things work, you can renegotiate. Yes, in the temple, enwere ọtụtụ ndị na-esoyela anyị na our evangelization. I bido na year 2020 till now. Most of them have matured to the greater height and to greater vibrations. Most of them perform their normal things ha kwesịrị ide eme in order to remain connected to the powers of the light. Then, by doing simple rituals, ha ga na-eme from time to time. Yes, it's no longer rigid the way it used to be when they are adolescents, as in spiritual wise, when you are still growing. So if you are new in Igbo spirituality, we want us to guide you on how step by step how you can be able to grow to this higher vibration where you understand how things work. Agwara m unu na ọ bụrụ na mmadụ cast a spell to you, yes, then all projection, the person projected negative energy towards your direction. Mana maka ihi na gị na ya na-eme operate na the same frequency, the person might get you if you are not operating in a higher vibrations. Ntị ọ dị. Mana ọ bụrụ na emego upgrade na-emezi operate na higher vibration because of your spiritual maturity. Now ihe ọnọdụ ka ya bụ na onye a nọ na FM na-etu unu gị wara gị nwa na onwe move go na short medium wave. Yes, if you know you can never get you because you know the person had a measure operate at the same frequency. So over the key gets in our bago till you run at that height where those people operating in lower vibrations cannot hurt you. Yes. I'm not for that I got here, especially in the new in the spirituality or spirituality at all, because spirituality I want. Then manobro no they carry a video. I want you to get to help you the personal relations to these gross material elements so that they will always be at your own protection. So that obugo na mmadụ ọbụla cast any spell or project any negativity towards your direction, you will remain protected because you have already built chains of light and build personal relation with you more. They will form the ring of light and protection around you, so that you remain protected from every attack. It could be a negative vibration attack or even witchcraft attack, any type of attack
You will be protected. Nothing will happen to you. You will keep doing it till you move to the next vibration level. Where ị ga-abụzi onyere ngụgba. Ị ghọtara ya? Yes. Ka m kwụsị ebe ọ bụrụ na ị nwere ajụjụ na ihe a kụziri gị gbasara the power of negotiation. Chat me on WhatsApp 0805 7837672 maọbụ 08138243871. Ị na-anya na screen gị, ị ga-afụ nọmbas ndị a mkpọrọ. May the power of Chukwuoke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be blessed. May the work of your hands begin to yield fruit. N'aha Chukwuoke nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie. A sị m na ọ bụrụ na ọnwa egburu ọdị eji wee chụ aja, emechaa na ọ ya ekwu ome. Udo dịrị onye ọbụla.